Ụmụntakịrị unu kwụsị igwu egwu ka anyị gawa ụlọ ụka. Nna m, achọrọ m itiri uwe ọhụụ m taa. Kama ga-ewere igwe ọkụ dee ya ka ọma. Anyị ga-eri ofe tutu anyị agawa. Aga m isi ofe mgbe anyị lọrọ. Ka anyị mee ngwa ngwa. Anyị gara ụlọ ụka echi ile mbụ ụbọchị Fraịde. Kama taa mbụ ụbọchị Sabat. Tụgharịa isi gị tamte ya mmanụ. Anyị ejikerela ka anyị gawa. Ụmụntakịrị unu kwụsị igwu egwu ka anyị gawa ụlọ ụka. Nna m, achọrọ m itiri uwe ọhụụ m taa. Kama ga-ewere igwe ọkụ dee ya ka ọma. Anyị ga-eri ofe tutu anyị agawa. Aga m isi ofe mgbe anyị lọrọ. Ka anyị mee ngwa ngwa. Anyị gara ụlọ ụka echi ile mbụ ụbọchị Fraịde. Kama taa mbụ ụbọchị Sabat. Tụgharịa isi gị tamte ya mmanụ. Anyị ejikerela ka anyị gawa. Ụmụntakịrị unu kwụsị igwu egwu ka anyị gawa ụlọ ụka. Nna m, achọrọ m itiri uwe ọhụụ m taa. Kama ga-ewere igwe ọkụ dee ya ka ọma. Anyị ga-eri ofe tutu anyị agawa. Aga m isi ofe mgbe anyị lọrọ. Ka anyị mee ngwa ngwa. Anyị gara ụlọ ụka echi ile mbụ ụbọchị Fraịde. Kama taa mbụ ụbọchị Sabat. Tụgharịa isi gị tamte ya mmanụ. Anyị ejikerela ka anyị gawa. Thanks for watching.